too. Chai. Chai. And me bo wom. Na rap wala ne. Amami bo gaba. One day regime mama come. Ni family bia do what? Do I go do? Okay. Mpa. Jesus Christ. Na muku. Yari. Agene. Chere. Pa na o. Ya, onye nere breda? Mpaka. Opolole. Nda 850, nda 400. Ine bụ 850. Ine dem na 350, ọ bụ ife dị rare. Ma flat lọnụ so eyere. Ah, nem. Ogenede. Nwanta bóyá dàpọ̀ Chief IYKE GADAFI aka òjíṣẹ́ àwọn ọmọ one of Abiriba Oguzo Kangwo nwoke ndị amụzụ oji mma kụrụ inyom ofe elu adịtugbo nwoke ka mma na sweet. EZINNE Anya Chineke Biko Anga AGWU. Hey Anga AGWU. Jesus Oye no GADAFI afọsọ ogo. Oye bụ Gaddafi GADAFI òjíṣẹ́ àwọn ọmọ. Oye Abiriba Fe. Onye budo Gaddafi mana ọsọ bụ Gaddafi òjíṣẹ́ AGHOMGBO Mama onye bụ Gaddafi. ne amana mi fe ba nna ba chọpụsarịrị Don't run. Murife, don't run. Unu mebu. Ne. Oh. Inoma, imam bo waji bapo. Maju. Mama o. Kla wale bahela ni. Mbomba ikwe bori chie. Gaddafi alola obu rice wa mfula wale wa bagam okata so wa ba la me bore. Ipo se ji o hon gbado ya. Koko. Epokwa. Ipo se o gbado ju. Ema obo nya wo. Ono ma de me ju ye ogberi meri. Mi na be bara no fese ho. Apo mi uzo. Ano ko me bonde nyonya mgbo senya nyo yo buru mgbe ofo klonchi so hebon yo gbori ya oke ya gure lo mesi do meroko iwu be bunu na aju apeni afo hapo ya efo hunu nde chenza mgbe Chineke agali meta eloho ba hibe Gaddafi ebon bi beri meri igbo onore ekeri meri mu Gaddafi òjíṣẹ́ AGHOMGBO bukwe vu ato na nebu amai mad efa bụ mma osim bia gbosa ye gboru ugbu ewu eji akpoko maka burial mmanya 3rd and 4th January 2025. Chief IYKE GADAFI òjíṣẹ́ AGHOMGBO Ofelu Okekareme Sweet. Regret to announce the burial of my beloved mother. Let EZINNE UTIGHI ENYIDIYA Egwueme. Sister to late EZINNE of Abiriba. Burial arrangement on the 3rd January 2025. Body laid Cinco Mortuary roundabout Abiriba. Lying in state at Chief IYKE's compound, Otirima Lane, behind Chief Nanakalu's compound, Awoko. On the 4th January 2025, open air service at Enuda High School View. All Abiriba sons and daughters are invited. Onyobairi Eduya. Onyobairi Eduya nu. Onyobairi Eduya. Ife dum de ho, obo problem. Bia ba yin kwa umma. Won shikwe shibo to fi jin no.